gender nwunye, nke bụ feminine gender n'oyibo. Nwunye wee bụrụ ihe na-egosi na ihe a na-ekwu maka ya bụ nwaanyị. Ọ na-egosi na ihe a na-ekwu maka ya bụ nwaanyị. Enwegasịrị ụzọ dị iche iche esi amata na ihe a na-ekwu maka ya bụ nwaanyị. Nke mbụ abụrụ aha agụrụ mmadụ. A na-esi n'aha agụrụ mmadụ mata na ihe a na-ekwu maka ya bụ nwaanyị kpọmkwem. Ọmụmaatụ aha nwaanyị wee bụrụ Mgbeke, Mgbafọ, Ada, Adankwọ, Adakụ, Adanna, Adaobi, Ọbịageli, Nnenna, Ugomma, Nnedị wee dịrị gabazie. Ha buru ibu bụ aha nwaanyị, mana nke a bụ ụfọdụ ọmụmaatụ. Ọzọ dị ka ibe ya bụkwara ihe ndị eji mara nwaanyị. Ọ nwegasịrị ihe dị iche iche eji wee mara nwaanyị. Ọmụmaatụ abụrụ Ada, Nne, Iyom, Lọlọ, Agbọghọbịa, Nne m ochie, Dada wee dịrị gabazie. Ihe ndị a kịta ịnụrụ anya mara na a na-ekwu maka nwaanyị. Nke ikpeazụ wee bụrụ anụmanụ ndị bụ nwaanyị kpọmkwem. Ọmụmaatụ ya bụrụ nnekwu ọkụkọ, Ipo, Anịm, Atụrụ,